Igbo ndị ọma, ndị eji eme ọnụ, ọ bụ nwanne unu nwoke na-asị unu daalụkwanụ taa n'ilu Igbo. Nnaọma Isaac Osu bụ aha m. Enwere m ilu na-abụ m ga-akọwa taa. M ga-ekwu ya n'olu oyibo ka ndị ọzọ chọrọ ịnụ ya nụkwa ya, kwukwa ya n'olu be anyị. I have two proverbs to share with us today. The first one says, o nwere akwụ ya nyetu nchi, n'ihi na nchi adịghị arị elu. He who has palm nuts, let him share with the grass cutter, because he does not climb trees. What is this proverb talking about? It is simply saying, be your brother's keeper. If you are privileged to be in a position better than others, and you can be of help to them, please do. Share what you have with the less privileged. Be your brother's keeper. That is what that proverb is saying. Ilu a na-asị, onye nwere akwụ ya nyetu nchi, n'ihi na nchi adịghị arị elu. Ihe ọ na-akọwa bụ onye mara nwanne ya, o riwe nyetu nwanne ya. Ọ bụ na Chukwu abịama mere ka ị nwetu karịa nwanne gị, ọ dị ka a ga-asị na ọbasi dị n'elu tere gị mmanụ na achịcha oyibo gị. Cheta nwanne gị onye ọ dịghị ka ọ dị dịrị ya, onye kakwanụ mmadụ mgbe ụfọdụ kakwanụ chi ya. Nyere nwanne gị aka. Nke a bụ ihe ilu ahụ na-akọwa. Ilu nke ọzọ na-asị, ụbọchị onye kwara onye ọzọ ka ọ kwara onwe ya. The day you have given somebody a befitting burial, you have only succeeded in giving yourself a befitting burial. What he's saying is this, that whatever good you do is not a waste. You will by and by reap the same. So it's a proverb that encourages us to do good, knowing that what goes around comes around. Whether it is good, whether it is bad, whatever we have sown as seed, we will reap. Ụbọchị onye kwara onye ọzọ ka ọ kwara onwe ya. Mee ihe dị mma, kụọ ezi mkpụrụ, n'ihi na emesịa n'ikpeazụ ị ga-aghọta mkpụrụ ahụ ị kụrụ. Nke a bụ ihe ilu ndị ọ na-abụ na-ekwu. Ọ ga-ha mara n'otu a. Brothers and sisters, I sign off here and I say bye bye until we see again. Ka ha mara n'otu ọmụnna anyị ga-ahụkwa ọzọ. Daalụ.